Asompi ajụ asaa nke Komitii mmụta nọ n'okpuru Ogbunka Development Union chịkọbara abịago n'isi njedebe ebe Community Secondary School Ogbunka tụrụ ugo na ngalaba ndị sekọndịrị ma Good Shepherd Catholic Nursery and Primary School Ogbunka tụrụ ugo mmeri na ngalaba nke praịma. Ya bụ asọmpi ajụ asaa maka ụlọ akwụkwọ praịma na sekọndịrị niile dị n'Ogbunka Kansụl Orumba South were ọnọdụ n'Ogbunka Civic Center ebe ụmụ akwụkwọ ndị nkụzi na ndị isi Ogbunka Development Union zakọrọ nnọọ ka eze azụ. Onye nta aka n'okwu agụmakwụkwọ Queen Anigbogu ga-akadaru gị akụkọ ana. N'okwu ya, onye Vice President General nke Ogbunka Development Union Injinia Ikenna Okpara kọwara na ya bụ asọmpi bụ nke a ga-esi na ya wee chọpụta ọnatarachi dị iche iche n'ebe ụmụaka ahụ nọ ka ọ na-agwa ha okwu n'etu ha si gbaa mbọ. Injinia Okpara kwuru na onye ọbụla gụrụ akwụkwọ banye n'azụmahịa ọ ga-eme ihe n'ụdị mara mma. Onye ọbụla mara ka ọsọ ọ chọrọ ime ya metụrụ ya mesie ike. Onye ọbụla eti uchu akwụkwọ dole ego akwụkwọ. Onye chairman nke Ogbunka Education Committee Chief Ikenna Ikedimma kọwara na ya bụ otu agụmakwụkwọ bụ nke chọpụtara na agụmakwụkwọ na-adazi ada n'oge ugbu a wee chọọ ka ha nyere aka kwalite ya. N'okwu nke ya, onye Quizmaster bụ Honorable John Ibagwa gwara ụmụ akwụkwọ ahụ na dịka ha nọ n'ụlọ akwụkwọ a ga-agba mbọ mụta ihe ga-enyere ha aka nyekwara ezinụlọ ha aka n'ọdịnihu ma gbara ajọ akparamagwa ọsọ. N'okwu nke ha, ndị ahụ dị ụmụaka ahụ bịa ya bụ asọmpi Nwaada Chidimma Okoli nakwa Maazị Chibuike Eze nwere obi aṅụrị na ha nwetara ezigbo mpụtara na ya bụ asọmpi wee kene ndị chịkọbara ya. Inye onyinye nke enyere ndị ahụ nwere mmeri nakwa ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.